Hello guys, welcome back to my channel Abunwada Biafra. This video is number 24 of our review journey. 24 is iri abụọ na anọ. Iri abụọ na anọ, that is 210 and 4. 210 and 4. Iri abụọ, 10 is iri. Iri abụọ na anọ, 24. Iri abụọ na anọ. Igwe in this sentence means bicycle, because we have other igwes. Igwe in this sentence means bicycle. Amaka in this sentence also means fine, because we have other amakas. Amaka in this sentence means fine. Amaka, fine. Igwe, bicycle. Igwe nke a amaka. Igwe nke a amaka. This bicycle is fine. This bicycle is fine. Igwe ahụ amaka. Igwe nke ahụ. Igwe nke ahụ amaka. Or igwe ahụ amaka. That bicycle is fine. Igwe ahụ amaka, or igwe nke ahụ amaka. That bicycle is fine. Subscribe if you have not done so. Thank you.